ya ụmụ ibe ekene m ụnụ. Ụmụ ibe ndị ndozi ọdịnala ekene ụnụ. Ndị torotoro ahapụ mmadụ aka mmadụ zuo ike, anyị hapụ ụnụ zuo ike n'ụwa mmadụ pụtara toroto mgbe ọbụla toronto. Anyị nwawo ndị ndozi ọdịnala ụmụ ibe, anyị si ka anyị kene ụnụ, anyị si ka udo dịkwara ụnụ bụ ụmụ ibe bụ ụmụ Igbo. Anyị nwawo ndị Igbo anaghịkwa echenji anaghị agbagha ya agbagha. Ịchọrọ ịgbagha nke ahụ gbasara gị, mana anyị nwa na onwe anyị bụ ụmụ Igbo andị amaka na Igbo ụnụ ọwa na ideology ihe dị gị n'ime ịchọrọ iwepụta n'iro. Anyị nwewa astronọma, ọ bụrụ mụnwa nyere onwe anyị astronọma na ndị bịara stọdi anyị, ha mere anyị jere were anyị tii na yunivesiti gụọ anyị ka akwụkwọ, gụsị anyị ka akwụkwọ, wee nyezie anyị Latin alfabet a na-akpọ IGBO. Ọ bụrụ mụnwa wepụtara langweji a na-akpọ IGBO, I am not the one. So ihe m na-akọwa bụ ihe IGBO pụtara. Ka m ji wee kwuo na the I symbolizes something, the G bụ symbol, the B bụ symbol, the O bụ symbol. Ọ bụrụ mụnwa. So ụmụ ibe, mụ na ekwere nsogbu adịrọ. Nwanne m nwoke Woshiri, ekene m gị. Anyị nwawo ụmụ Igbo ndị ahụ ndị mbụ, maka na mmadụ n'ala Igbo anaghị anwụ enwe ihe dịka ọnwụ. Sọọsọ chọọchị gwara gị na a na-anwụ anwụ. Ọ ka butere ọnwụ mgbe nwatakịrị pere mpe hapụ ya ọrịa na gada si ebe ahụ mapụ. Ọma ihe a na-akpọ ọnwụ. Until every day ịgbara ya vidio, itirie vidio ebe a na-egbu mmadụ, agba ya pa check godin the whole video niile ụmụazị na watch na ọsụsọ ọnwụ. They want to force death into you. Ha chọrọ force death into you by force for you to believe in death. And once you believe in God, you believe in death, because ị ga-eje n'eluigwe na a na-anwụ anwụ eje n'igwe. Anaghị na-anwụ anwụ eje n'igwe na. So once you believe in that their religious God, that means ị ga-anwụnụ jee n'eluigwe jee meetie na paradise. Yes na. So anyị si ka anyị kenegodo Eke, kene Orie, kene Afọ, kene Nkwọ, kene ikwu na ibe, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede. Ụmụ ibe ụnụ atụzi n'ụjọ. Sọọsọ ihe na-egbu mmadụ n'ụwa ahụ ụjọ. Gị hụrụ ụjọ na-egbu mmadụ. A sị unu before everything there was darkness. Check godi dị okwu, ndị mmadụ anaghị eche dị okwu eche. If there is no sun, anyanwụ pụọ, everywhere is darkness. Anya anụnwa pụọ, if this eye goes away, what you see is darkness. Na nnukwu ihe. Mechie anya gị, what you see is darkness. So without the eye, there is no light. Na-ekwenu ntị o. Ewepụ anya, what you see is darkness. So before the eye, ọnwụ na ọsụsụ ukwu isi nọ n'ụwa. That means everywhere ga na-eji oji na ke ka mmadụ ga-esi afụ ya. There is no how you can see that. Ụmụ ibe. So a na-agwazi unu na eye is the symbol of evolution. What? Because ọnwụ na ị nwere anya, ị gaghị akpọ mmadụ asị, ị gaghị anụ mmadụ ọgụ, ị gaghị egbu mmadụ, ị gaghị enwe ekworo, ị gaghị enwe anya ukwu. Do you still want to know who is the devil is? Ị ka na-ajụ onye bụ the devil? Ọ bụrụ na ị nwere anya, asị gị na nọ nso mere nke a mee nka, how can you see? Ị daha ịma ha ihe a na-akọ. Ịghọtago? So ihe a na-akọ enwere isi, mana ọ bụrụ na anya, onye ka eji wee gwa unu na anya, because n'ime obi enwere ihe mma akọrọ today. Mmadụ one n'ime anyị ma ihe wụ ọbaji. Kedu ihe mere nna anyị ha ji eme ọbaji? Ndị mmadụ amarọ ka nke ọrụ unu. Enwere ihe ndị Igbo na-akpọ eze ọba. Ọbaji wụ the structure of the soul which the eye constituted. All the eye na-enye soul information o ji arụ ọrụ. So that means n'ime soul enwere constitution which is the structure like eze. This eze now, don't take it like a joke. The life is being created by itself. Every single teeth nwere ihe opụtara. All the 32 by adult, ụmụazị the 20. They are in now just one after the other is simple from A to Z. Nna gị si eze. Ihe ji wee kpọọ ya eze wụ all structure.
this eze a niile wụ structure and every single one of them nwere ihe ọ pụtara. Ebe m fụrụ ihe a niile m na-agwa unu na those things unu na-agba ọkụ, all those things unu na-agba ọkụ ọ dịcha die. Nna gị gwara gị every single one of them ọ dịcha na that mark, each of the teeth ihe a pụtachara ọ dị ebe ahụ, mana unu na-agba ya ọkụ n'ụsị na arụsị, unu agba ya ọkụ tụfuo ya, nsogbu adịrọ. Then otu ọ dị n'ime ka ọ dị n'iro, eze gị with the structure because onyanwa with the gate, onyanwa with the gate ị ga-agafe before anything na-aga here na-aba n'afọ a ọ ga-esi ebe a. Ịgazie n'ime afọ n'ime obi gị enwere ọba ha with the structure ebe aha ka anya si apụ. Anya baha anaghị ọbọnụọ ya dan, ọbọnụọ ya dan o send ya to the soul, soul ewee judge ya ịghọtago. So ụzọ ebe ahụ ka ọ dịara gị nwa, ọ ebe a ka anyị si wee create a structure because ihe na-akpọ enforcement na-egekwanụ ntị okwu ha echi ndị mmadụ ajụwarị sin again. Enforcement because of this your eye, ihe ọ na-ekote bụ okwu na ụka, okwu na ụka ka ọ na-ekote, onweghị ezigbo ihe ọ na-afụ. All your eye dewere the condition of your mind and your soul, all the eye cause ya. And dị anya ka a gwara gị why o ji wee kpọ ya eye, why o ji wee kpọ ya eye, the same time akpọrọ ya eye o bidokwa na e. How can I start from e and that the same eye is I am? Ụmụ ibe jugori na onwe na ajụjụ kedu ka eye mmadụ anya mmadụ ji afụ ụzọ ga-esi wee bụrụkwa e the same time ọsịkwa I am. That means ihe ọ na-achọ ịgwa gị bụ na nke nwa this anya you are the astronomer. Ọ bụ ngụ nwa jijide mma anyị wajoro rie, but people amara ebe ha na-eje, they have no direction. That is why I ji wee create ihe na-akpọ law enforcement agencies. Law enforcement agencies, we created them because people ha mara ihe a na-akọ n'ụwa, so that them ha ga-ama na enwere third person present. Ọ ebe a ka anyị si wee create ihe a na-akpọ osu abụrụ afa mmadụ. Osu mean enforcement, enforce ọ bụrụ afa mmadụ is enforce. Police abụrụ afa mmadụ, police is not a somebody's name. That's why you see osu agụ, osu ala, osu ji. Onwego onye ifra na-akpọ osu before, onwego onye ifra asị apịa bụ osu no wia, mana asị osu wia n'ebe ka ọ bụ onye ifuru n'ụwa asị apịa bụ osu mba. Ị ga-ajụgodo onwe ikere ihe mere nna gị ji eke ji n'ọba. Those ji ifu na ọ dị ka eze ụra anaghị afụ ụzọ, ifu na ọ dị ka eze jee nene dị ji ahụ ifu na ọ dị ka eze ekeri eke eze is a structure. All these things were symbol for you not to forget the system. All the same eze iwe ochi eze ọ dị ka sea. Go and see United Nations and see the Sea Council. Mgbe from nna gị ọnwa bekee bara Council of Elders. The Council of Elders is the teeth of an adult. Eze adult why put our Council of Elders where to govern 16 here, that is 32 up, 32 down. All ebe aka structures wee pụta from structure. All the everything dị n'ahụ gị o juru eju na your symbols every day ya ị na-ebugharị na-akpọ ọkụ o juru die. Nna gị gwara gị don't ever lose guard na life war, life war ọgụ o na sị afụcha mara most symbols abụtara ọ bụrụ ihe a na-ekwu n'iro, ihe a bụ ihe a na-agụma tomato afụrụ m ya na the whole symbol. Ọ gwara gị everywhere ọ dọga aka na ntị from the whole symbol what is life. Ọ bịazikwa ebekwanye gị the sign of the number 5 ise gwa gị na this life you must be intelligent. Duoro gị from mbido to nkwụsị all the whole artifact ya niile ọ dị die from mbido to nkwụsị. Nekwe ihe ị ga-afụ, nekwe ihe ị ga-afụ, nekwe ihe ị ga-eme, nekwe ihe ị ga-eme. But mba, we don't do. Every day anyị pụta ya chịrị chaplet n'aka, abụrụ Bible na nka nka, chịrị chaplet n'aka nka, bụrụ biya n'aka nka, bụrụ siga na nonsense na-akpagharị. Ọ bụrụ otu ahụ unu si wee chekwa ụwa ihe mere unu pọpị, that is maximum pọpị. Ọ bụrụ nke ọ bụrụ because ọ na-adịrị ndị be anyị izi blame but ana m agwa gị the simple truth, live that way. Ụzọ adịrị ebe ahụ ọ bụrụ blame. You don't get any kind of blame. You can never build any kind of blame.
ihe ị need ịma what is wrong with me, then your life will be secured and resurrect. ihe ị need ịma kedu ihe dị wrong with you, this simple as ABCD. What is wrong with you and your problem solve. Ọ bụrụ na ị maghị ihe dị wrong with you, kedu ihe ị na-akọ? Most of ndị a na-ekwu ihe amaghị ihe wrong, they don't know what is wrong. Ị ga-enwerịrị, you must have a structure because your body have a structure, governing body. Your body is governing. Hydrogen and oxygen gives you water. So everything is governed, everything is governed. Onweghị nọmba nke ya karịa ibe. The same number in proton, the same number in electron. There is no number nke karịrị ibe. Everything goes by principle. The law of universe is governed by principle. Pump and play. If on a line, that is your own personal problem. Nobody is doing it. Everything is nature. Human being is part of nature. Ma ọkụkọ ma ewu. So if ọbụla ihe ọbụla ife unu eme gị n'ụwa, it's nature doing you, not the person doing you. You are just ihe ahụ nature. If you believe you are nature, so onye nke ha bụrụ nature. So onye ha bụrụ nature. Onye ahụ si from another planet bịa. O si from another planet. Okwu eziokwu. Ifugo ọ na-agwa ndị be anyị na some ka si eche uche, ọ bụrụ otu esi eche uche. Ịghọtago, ọ bụrụ na ị na-aga sọnwụ ụzọ adịrị ebe ahụ, nwanne si ebe ahụ pụta, o doga ya na ịmaghị ebe ị na-eje. O nwere something wrong somewhere. Ime isiri ụzọ, ịga na iji echọwa ụzọ ebe isi eje ebe ị na-eje, iji si ebe ahụ fuo. Nna nna anyị has this thing because they are astronomers. Nna nna anyị ha ọ bụrụ na ịmaghị ebe astronomy, jee buru dictionary chọọ ihe bụ astronomer. Go and look for what is astronomer. Ọ bụ ihe anyị bụ. We lay the foundation of this earth. We lay the foundation, the seed, we sow the seed. Carbon is number 6. There is no how it can be life without carbon. Jay your own research. Go and do your own research. There is no how it can be life without carbon. It's impossible. And the force inside carbon, onye nwa mere m ji eji oji na-eji with the force, active force in the carbon. So there is no how life will pass me and go to other place. Scientific proof that there is no how life can pass through me and go another place. No, I gave birth to everything. That means I brought the information. Ebe ọ bụ na ukwu osisi na-eku carbohydrate, who brought the carbohydrate to ukwu osisi? Ọkwa ụmụ anụmanụ. And we are part of anụmanụ, and we are the highest in anụmanụ. Anyị nwe maximum in anụmanụ. Ịghọtago ụmụ ibe? So ị kwesịrị ịma all this basic principle of nature. They are basics. Anya nwere ihe ọ na-arụ. Anya is not for seeing. Anya is to send information to the soul. That's why you don't need onye agwa mụ na-esendizirele m ndị akpọrọ ọkụ na street na don't send it here. Unu amara ihe anya pụtara. Anya is not something to see. No. Anya is burning. Anya will record machine. Anya is a recording machine. Don't show your children nonsense because Anya is a recording machine. That is the structure of the soul. Oba is Anya. That is why we say the eye of Heru. The eye of Heru. In anukwa ihe. The eye of Heru. Why eji wee kpọ ya anyanwụ? That means e nwere anwụ somewhere. Ọ bụrụ na e nwere anwụ, why ka eji wee nwe anyanwụ? Why na anaghị akpọ ya anwụ? Why eji kpọ ya anyanwụ? That means this anyanwụ is doing something for somebody. We don't know. What did sun do? Anyanwụ mmiri. Anyanwụ is hydrogen. Hydrogen is mmiri. Iwere hydrogen bịa ebe ọdọghọ mmiri. All temperature mere o ji wedoro ụtọ ahụ ọ dị. Hydrogen is mmiri. Oxygen is mmiri. Nitrogen is mmiri. Ihe mere ndị Igbo ji akpọ mamịrị mmụọ amịrị is because it's nitrogen. Nitrogen is mmụọ. So all these things are liquid from A to Z. Depends on the temperature ha nọ. That is why otu wee change otu wee change. They are all the same thing. My diamonds will carbon. Your pineal gland is carbon. Everything that connect to this earth is carbon. Aja, silicon, all these things are carbon. Rocks, carbon. And na-agwa ndị be anyị something, na-agwa ha something. Isoro nwa bekee because you don't know what eyes is. Iso afọ ị na-ata wa anya gị rapụtara gị anya gị.
anya gị asị ewere apụl nye ọta anya gị ka a na-ekwu. Your mind and your eyes, one is Eve, one is Adam. Ofu Adam, ofu Eve, because ị ka na-aga ka ndị chọọchị na-agwa gị nonsense. Ihe ndị na-agwa gị ha truth, ọ bụrụ ihe ndị chọọchị na-agwa gị. Adam na Eve abụghị nwoke na nwaanyị. Adam na Eve is the mind and your eyes. Is the mind and your eyes, nothing more, nothing else. Because one is evil and one is good. But nke evil ga-eje weta apple si nna na-ekweta agaghị o ka ewoda agaghị daga mere nka mee nka mee nka okweghị ọkwasị o buru buchere nwata nwaanyị mmadụ na-enweghị onweghị ya na-akọ. Nwata nwaanyị mmadụ ewee sị nọ nso a mmemme ihe mbọ ga-afụju anya. Because nke ahụ darkness igbuchi anya gị nke darkness take over. That's why ị lahụ ụla ị na-arọ nrọ ị maghị ebe ị na-eji isi ebe a isi ebe a ị na-eso isi ị na-asọ isi girigirigirigirigirigiri mana itetekwe anya ga-eteki over. Isi na-asị ị na-aga ije na-akpuchi anya ịfụ na ị ga-ada ada ị ga-aja weevu ga-ebu gị ịfụ na ị nwere gravity. Odoga ya na anyanwụ magnet, odoga ya na destiny. Ọ bụrụ ihe ahụ m chere, ọ bụrụ jos na-afụ nonsense. Ọ bụrụ ya onye kpụrụ isi agụ ya na-enwere dọla ọma ihe bụ dọla. Onye kpụrụ isi agụ ya na-enwere iro ọma ihe bụ iro. Agụ ya na-enwere ego n'ụwa ọma ihe bụ ego. Agụ ya na-enwere mansion ọma ihe bụ mansion. Don't know. So onye kpụrụ isi enweghị ike izu ochi. Onye kpụrụ isi enweghị ike ịgba ama. Onye kpụrụ isi enweghị ike igwu wayo. Onye kpụrụ isi ga-eje n'igwe ma ọ bụla na-eje n'igwe eje. Onye n'ime unu ga-ala ikpu isi. Mmadụ onye n'ime unu ga-ala ikpu isi biko nụ. Ana m ajụ unu ajụjụ. Onweghị onye n'ime unu ga-ala ikpu isi. Ị ga-ala ị na-afụ ụzọ mana asị gị mara ihe isi mba. Ị ga na-afụ ụzọ mana ị naghị afụ ụzọ. Ị naghị afụ ụzọ, ị na-afụ ihe nwa bekee. Because that's why nwa bekee ji create these things on a create. Ma telephone ọfụ, all these technologies they are called evolution. That is evil, simple as ABCD. But because they are under nature, they contradict nature. You don't know. You don't know that civilization is destruction. You don't know. Ị maghazi ihe mere bụ na anyị nwa pass go information to them. Ha dezie na akwụkwọ ha. Ha sị we have given them the information, now they have become like us and we have a problem. Ọ dị na akwụkwọ, we gave them the information, they have become gods and now anyị enwere nsogbu ifugo. Nwanne ị na-alahụ ụla wee remote TV gị debe ya n'elu osisi n'elu kabọọdụ. Idebe na ụmụazị gị were ya bifo ị na-eteta ụra ịchọwa batrị achọwa. Iteta ụra ị gaghị afụzi batrị ịjụọ nọ nsọ sị gị Ugochukwu, ịjụ Ugochukwu ọsị gị ọ nọ nsọ. Batrị efuo n'ihe ejekwa gote batrị ọzọ. Ọ ihe anyị na nwa bekee jere. Anyị nyere him adịrị na akwụkwọ dị na akwụkwọ Baịbụl, na Baịbụl ọ dị na Baịbụl. All these things ha na-asị come let us make money na our own village. Nwanne ihe emere n'eluigwe ihe ahụ observable truth. Observable truth. We taught them everything. At the end of the day, now they have information. All the whole forest, I go na forest where mmadụ si pụta ụwa. All the whole forest is been crushed to ABCD. Crush, you got the whole forest. Yeah. Everything, all the whole minerals, all of them, the artifact, yeah. From diamond to gold to silicon, everything in that artifact have. Because one of them one base, you got school. For you to have education, you must have base. So, how Zodoroku na our base? They make research, of course. They are doing some research and how they make progress. But the progress I make didn't do a favor, didn't do a favor. Didn't do a favor, didn't do a favor. And you want to know why I will carbon. I want to absorb everything, nitrogen, hydrogen, oxygen. I may absorb, I refine, yeah, send there out. Ndoji nwo onye ọbụla nọ n'ụwa nwụsị ya. Ịmara ma agwụ na ihe ọ anaghị nwa bekee ihe ọ na-reflect ọ naghị receive. Akpọrọ m ha asị ihe m na-agwa bụ nke bụ eziokwu unu mara ịghọtago. So ọ bụ ngị nwa ị nwere amamihe but anya gị bụ your problem. Is your eye. You must know how to control the eye. The mind should be on top of the eye.
the mind should be on top of the eye. Ọ bụrụ the eye, ọ bụrụ the eye. Anya wụ emotion, anya wụ emotion. Anya nwere ezigbo ihe ọ na-afụ. Na agwa unu nke bụ eziokwu. Anya can never see real. Ị ga-afụ mmadụ o nwere ike na, for example, your friend gị na ya tokọ na school, gị na ya meet eso mgbe efu ya o buru one moto kara aka wee bịa. Onye ahụ ifuru moto ahụ o wee n'ihi iwe. O nwere ndị ọ ga-eme, ọ nwere onye ọ ga-eme ọ bụrụ ọsị mba ọsị ya nwanne nwere nke o si wee dịrị gị nyere m aka. Nwee ndị ọ ga-eme ọ bụrụ bịa ọfụ ya ozugbo oko ọsị ya nya nwasị bụ stout wepụta yesterday. Ọ na-agba ọkada, o buru ọkada ya zo ọsọ ngwa ya because ọ fụrụ maanị ya ka maanị ya bụ nnukwute moto. Ozo ọkada ya asọ ngwa ya si maanị ya na ya si South Africa wepụta yesterday ọsị asị ya yi New York. O ruzie maanị ya ndabazie ọ chọwazie ka o esi wee juo maanị ya ochi, mana maanị ya bere ebe ahụ kama ọ ya agụ maanị ya si ya nwanne nkwe ka ọha m onwe ihe na-achọrọ m ka maanị ya nyere ya aka. Mba, okoro ka ụgbọgụrụ. Ọkwa ihe anya na-eme, ihe niile anya na-eme. Ịfụ nwaanyị igbuo ọkụkọ eribeghị nri, ije were godo obere ego ị ga-eji wee kwụrụ ụmụazị ụgwọ akwụkwọ, gaa na restọrantị were taa nkwobi, ṅụọ mmanya, iwee buru asa, ịrụzie na ya dị ụmụaka na-agụ ụgwọ akwụkwọ fọ na-akụ ịmapụ bifo ụmụaka na-eteta ụra mpa ha nọọsụ ya ajụọ mma ha ka ekwenụ mma ha si ya na ọ gbara ọzọ wee jee ọrụ. Ọ na-agbara ụgwọ akwụkwọ ọsọ, ọ gbasara ụgwọ akwụkwọ ọsọ jeta nkwobi na nke nne nkụ. Ihe anya ya butere ya. Ọ bụrụ na o kpuru isi ọ gaghị ịtọrọ nwa ya asị ibi na ọmadị na anyị nwere ego n'ụwa sef. Ọ bụrụ na o kpuru isi ọ gaghị enwe ọgba ha na nwere ego. So ihe a na-agwa unu ma Adam and Eve a na-agwa unu maka ya bụ anya and the soul, the structure, soul structure. Ọba ji nna gị debere gị na ji, nna gị mere ọba ji si gị na ihe awa ọba. Kedu ihe ọba ni unu niile na-ekwu ọba ji ọba ji ọba ji? Gịnị wụ ọba ji? Ọba ji will structure the soul. Kedu how do the information get into the soul? How? From your eyes. From anya gị ebe ahụ ka o si aba. Ị ga-afụ na iwọchịa the whole artifact ndị Igbo nwere ya afụrịrị ihu dị. Only face ka a na-egosi. Most of Igbo artifact must show you face. Maka ebe ahụ ka every information dị from A to Z. Tos ihu ga niile ebe a ihe niile a na-eme n'ụwa bụ ebe a ka ọ dị n'ihu a niile. N'ihe ọjọọ ma ihe ọma ebe a ka ọ dị. Nweta ha na this thing right, you will be right. So every information ihe eji akpọ ya ọrịrị. Gịnị ka eji akpọ ya ọrịrị? Ndị mmadụ na-akpọ ọrịrị. Kedu ihe mere eji akpọ ya ọrịrị? Why? Enwere ihe eji akpọ ya ọrịrị. Nwee ihe na-eji nke ọzọ gịnị? Nwaka nri. Enwere ihe eji akpọ ya nwaka nri. Nwee eji akpọ nke ọrịrị. Kedu ihe eji akpọ ya ama di ọha? Kedu ihe eji akpọ ya di ọkpara? Kedu ihe eji akpọ ya di nta? Gịnị wụ di n'Igbo? Kedu ihe eji akpọ ya di abịa ọ dị ọbịa? Ihe niile adịcha na all those artifacts pia from A to Z. From A to Z. Ọ dị na the whole artifact. Mana for you, ije artifact bụ arụsị for you. Onye nwa, because ọ bụrụ ya, all these things now, information na this life, onwekwuhe na-enye mmadụ. Because inye mmadụ, nwanne ibe agbagbu oge na match. Human being dị dangerous. Human being were dangerous species. Ama m ụlọ makwa natin. Because human being nwere mind but ọ maha direction. So automatically ọ ga-atọ ọnụ evil because ọ ga-awụ self-destructive. Because ọ na-eme absorb energy without knowing how to channel, where to channel the energy. Ị na-eme absorb light without exhaust pipe. Nwanne ọkwa explosion ka m na-agwa nke eziokwu. Ọwụ na ime absorb energy without exhaust. Imagine moto na-agba na without exhaust. Imagine na moto na-agba without exhaust. Kedu ihe mere respect? Ihe na-agwa unu ebe basic science. Because ndozi ọdịnala ihe anyị ji webe bụ health, agriculture, education, culture and tourism. Ihe ise a ihe anyị ji wee bịa. Andọ ihe anyị chọrọ ime n'ụwa anyị pụtara ọgwụ na unu na-akọzi unu na-akọrọ onwe unu. Onye ọbụla na-ekwuru onwe ya. Destiny bụ ihe a m gwuru na ka anyị ga-eme. Ihe ise a and ebe ahụ ka anyị na-ejekwenu. We don't care any other thing. Ọ bụrụ na ị mara about structure of life, nwanne enwere ihe ị ga-emenwu n'ụwa. Enwere ihe ị ga-emenwu. Nna nwe nke bụ eziokwu.
enwere ihe ị ga-emenwu because ndị kwadoro maachị akwado abịago maachị mechaa training sef na-agba mechaa ezigbo training mee ezigbo training na training kara aka inweghị players mịafọkwa inweghị players yo you don't even have players you want to play match you don't have players and you want to play kedu ka ebe ihe agbazi where are you going to play where with which player do you have players no ị ga-enwegodi teamwork na ị ga-enwegodi teamwork nwee structure of a team bịa nwezie players kwubezie okwu ịgazi tournament your point ruru to go to tournament nwee point ikwu okwu tournament nke a na inweghị team inweghị players inweghị anything and ị chọrọ ije match you want to go and play to Champions League ịgbabeghị league nkịtị ị na-ekwu Champions League mba anaghị eme ya eme nwa bekee enweghị structure nwa bekee structure with your own structure so you need to arrange yourself ị nọ na confined environment just recreate yourself just mee ka ọkpụkọ nsị enwere ihe a na-akpọ ọkpụkọ nsị ada na-akpụ nsị ndị Egypt na kepra recreate yourself okwa ma otu aha resurrect yourself in a different form mee ka agwọ we know about science serpent of science we have to create wepụ ugboro yipụ gị na mmadụ na-achụ gị ọsọ o jide gị n'akwa wee gburu akwa gị unu echefugo o jide gị n'akwa ị gburu akwa gị ọgọsị na nna m bara nwanne ụlọ nke ahụ ka ngodi mmiri na-apụtakwa ụmụ ibe nwanne ọ sị mba ndị ahụ ndị nkịtị ndị ahụ amaghara ihe a na-akọ sef ndị ahụ opportunity ụmụ ya na-akpọ opportunity ndị ahụ opportunity ọ bikos na ya mara ya nwanne anyị ama ọ bụrụ na anyị ma hai kedu ka ndị a ga-esi wee rute nwe ebe a ha ruru bikos anyị na-ene anya ebe ọzọ that is why ebe ahụ anyị na-ene anya butere nsogbu anyị ka anyị na-anya n'ihe ka anyị chọọ na ihe na-achọ nna anyị akwụkwọ ha problem onye ọbụla kwuru na our ancestor ndị ụka kwuru that nonsense ancestor spirit bịa maa ya ezigbo ụra ka ihe afọ ya n'anya ha kwuru ancestor spirit bịa n'ahụhụ gị maa ya ụra because ahụrụ m na o nwere ihe na-eme ya na abachu na-eme ya mapụ ya detin n'anya ọsị ancestor spirit bụ gị nwa so ọ bụrụ na enwere something holding you down ngụnwa ọ bụ ngụnwa nwere anya nwee mind ancestor spirit have no mind ọ bụ ngụnwa with the body ancestor spirit ji arụ ọrụ spirit nọ in the space yes na because why number 9 nwanna achọghị m ikwu ihe ebe a maka ndị abịa jide mmadụ number 9 bụ itere naanị number 9 once you cross 9 nwanne ị na-agbago once you gafere 9 you break the code nọ n'isi gị dị o mana the 9 aha ji the code 9 aha kochiri 9 kochiri ekochi once you break number 9 nwanne ịgbago ịba na 10 ọ pụzie from 01 bazie 10 ịghọrọzie ịghọtago mgbe ndị ochie ihe a na-agwa ụlọ ebe a mgbe ndị ochie ọ bụ ya wụ a way of life onye Igbo normal way of life onye Igbo all those things were normal all education was the problem education nwanne education danger dị ya n'ime ụnụ amara ihe danger ọ a new computer ije were window xp tinye orujie eweta new something ị na-eme expect ị download we na window xp ọ gakwa work
onye kpa ha wọkụo. Ịchọọ kọmputa ijego kọmputa dị mma were Windows 11 tinye ya n'ime ịkpọ ya oke ọza gị. So your brain na run under XP, Windows XP. Nwere ihe dị ya n'ime, onwere ihe dị ya n'ime ụmụ ibe. So ọ ka mma na ị chere datịrị gaa n'ime ọhịa chọọ jowe na Facebook jowe information, because all information ka brain gị eji arụ. Brain gị is ever ready, your brain is ever ready. So ọ bụ ngụnwa na onwe gị achọtara ya information. Inye ya information dị mma onye ga-agwa dị mma, inye nonsense onye ga-agwa ọjọọ. Inye brain gị nonsense nwanne ọgwa gị na mmadụ na-adị iberibe n'ụwa, o were iberibe wụọ gị arụ. Ịhụ nke anyị otu anyị na-eme taa, o nwere iberibe. Go ask your parents, onwego one generation of Igbo dị ka otu ọdịna. Jụọ mma gị, jụọ nne gị, jụọ nna gị, jụọ mma nnukwu gị, si enwego generation of Igbo o nwere ọma dị ka nke kịta. Gasị gị mba, ọ arụ. Enweghị isi ihe na-eme na-anaghị eme na adịba anyị taa. Nothing. Enwere ihe na-anaghị eme. Why? Wrong education. Wrong education. Ụmụazị mgbe this generation na-aga mgbazi unu nke bụ eziokwu, most of them etoghoribe na nna nna ha. Most of them etoghoribe ịdị na mma ya na-ama ụzọ ahịa, mpe ya na-ama ụzọ ahịa, ọ na ọ na-eje ere ahịa mbugharị. 90% of them mpe ya anaghị ama ụzọ ahịa, ụzọ ọrụ, mma ya ama ụzọ ọrụ ma ụzọ ahịa, nya nwe na onwe ya ahịa mbugharị. Ka ha na jekwana ihe meziri anyị ji wee na-ebezi akwa na ihe na-esiri anyị ike. Ka ihe meziri anyị ji ebe akwa na ihe na-esiri anyị ike ebe ọ bụ na we are the constitute, anyị constructrụ ihe na-eme anyị, we constructed it. Onwe na-ama ọrụ na inye nwatakịrị ezigbo amamihe ọ bara gị uru. Who don't know that? Ka onye na-amarọ anyị si na ọgụ wepụta, of course yes, onye ọbụla ma we came out from war, who everybody knows. But today mmadụ ga-amụ nwa 10 bụ iche ahịa mbugharị. Ahịa mbugharị ọ na-akụziri mmadụ ihe. Ị ga-akpọrọ nwa gị nwa 5 years 6 years je kpọrọ mmadụ si ya ka ọ zụọrọ gị. O ruo ebe ahụ na-asụsụ akwa na-asụ akwa nsị, everyday na-asụ akwa nsị. Akwa nsị ka ọ ya asụwa wee bụrụ mmadụ. Ụmụ ibe, akwa nsị ka ọ ya asụwa wee bụrụ mmadụ. N'ebe anyị nọ taa nsogbu adịghị. Ọkwa ya asụsịa na akwa niile ahụ gbadị na anyị. Nene anyị na ọkwa ya emesigo bugharịsịa pure water, bugharịsịa ji, bugharịsịa garị, bugharịsịa oroma, bugharịsịa granọt. Ka Okeke jesiri amị ka ebe utu ya. Ka Okeke jesiri amị ka ebe utu ya. Ụmụ ibe, ụtụtụ ọ na-agba, ọ na-eje bọị, orube 10 years oje bọị, terube 10 years oje bọị. Kịta na ka ihe na-emeziri brain enwere information nwanne. That is the problem. Brain enwere information. Edeceives n'onwe gị, unu edeceives n'onwe unu. Brain ughe oghe. Ndị ndozi ọdịnala bịara kịta sị ka anyị bido nụ cultural education. Ị ga-aka onye jere graduate mma Naijiria, onye gosi akwụkwọ na injinia, ọmaha awagota, ọmaha arụ. Kedu onye nọ n'ụwa kịta amaha na iji blọkụ arụ ụlọ dị dangerous? We don't know. Mana Naijiria big man ji blọkụ arụ ụlọ. Kedu onye na-amaha na asbestos, ceilings asbestos dị cancerous? Mana na-ahịa ka ndị big man ji eme nganga n'ezi oyibo. Kedu onye na-ama na borehole dangerous n'ụwa kịta? Mana onye ka ndị big man ji emesara aka agbapụrụ borehole, ndị village bịa n'ụwa poison. Na-agụ na structural education of ndị isi ojii adịrọ mma. Ndị mmadụ chara na-ekwu egwu. Ndị ndozi ọdịnala, our educational system ọ nọrube nwanna ya ejiri enough money. We don't have cash. Jikọta ka ọ bụ na anyị ji cash ime all those things, anyị ga-emegwe anya nke anyị na-ekwuru okwu. Anyị mesi unu bịa bụrụ beneficiary. Ọnụ maka a na-azọ ndụ. Unu maka a na-azọ ndụ. Ọ bụrụ maka anyị nwa. Ọ because na ndị abasịrị aba, ndị afọ ukwu enweghị uru ha bara. Kedu uru ha bara? Ịkpọta anyị agagharị na-ekwugheri. Kedu uru ha bara? Ndị a niile pụtụ acha nwere ego. Kedu uru ha bara ndị Igbo? I want to know. Ana m ekwu maka gọọmenti, ana m ekwu mmadụ individual. Mgbe mbụ anyị pere mpe, onwe ofu onye ya pụta otu a rụọ the whole road, kọsị agbamgbam rụọ everybody ụlọ na whole village. Kịta na ndị kịta na nwesịrị ego na ka uru ha bara.
ndị ụka sef even o jekwue ka o mee eme ndị ụka sị ọ ga-eji ha gwụ eji gwọrọ ọgwụ ego onye rikwere onye a na-agwọ ọgwụ ego ọ na-egbu mmadụ amaghakwa ma na-agwọ ọgwụ ego ndị mmadụ na-esi Morocco na-anwụsị na mmiri a na-agwọ ọgwụ ego ndị mmadụ na-anwụsị na mmiri na Morocco na-anwụ na desert so iche na ụmụazị afọ ọgwụ ego ha ya ha agwụ ihe unu chere nna ụmụakụkọ anụmala ike ka ọ na-eme ọnụ kata ọ dapụ n'ọnụ na ha ma eji ike ekwunye ndị ndozi ọdịnala ihe anyị bịara bụ ozi ọma ọdịnala anyị butere ụnụ bụ nekwe ihe ji anyị health education culture tourism ana Igbo the best tourist place on earth mana ndị be anyị ga-ahapụ ya jebe Israel jebe Saudi Arabia jebe New York jebe Australia jebe Kafanchan ndị Igbo ejebeghị 90% of Igbo land that have never been onye si na asị ya tinye ego ndị Igbo have never been into 90% of Igbo archaeologies ndị Igbo ejebeghị 1/4 of Igbo historical places ha ejebeghị and enwebekwe na onye Igbo pụtara na sị ka anyị mee destiny ka ndị be anyị magoro history anyị ya bụ na of benefit. Let our people know who they are. Ọ bụrụ about benefit. All for you to know mara onye ịbụ. Ọ iwe mara onye ịbụ mara ebe ị na-eje. Mba nke a bụ onye ọbụla otu na-eru onye ọbụla na-agba ya na-eje mgbuka ya na-eje relief market ya na-eje ọkada ya na-eje nke nwa. At the end of the day, no benefit. O nwere uru ọ bara anyị. Mmadụ nwere ego mmadụ 100 daa ogbenye ka ekwere uru ọbara nwere uru ọbara na ụmụ ibe nwere uru ọbara enwere uru ọbara ihe nji agwụ na enweghị uru ọbara bụ na look now otu a Facebook pụtara now I dey distracted because of social media. Why? Because anyị nwere nwa obere ego because anyị na-agba ezigbo mbọ anyị gbapụtara mbọ nwee nwa obere ego anyị ga-eji wee bara onwe anyị uru anyị ga-eji egoro data mebisie na data were emebisi na data enweghị uru anyị ga-eji aba inwe data jee chọba ebe ị ga-amụta amamihe jee chọba ebe ị ga-enweta amamihe data ahụ ị nwere maka ọ da-adịgide onye ọbụla sị na nna ndị Igbo amaghị ihe onye ahụ amaghị ọ na-ekwu ndị ọrụ anụ enweghị ihe anyị ji ha eme ịghọtago so ụlọ akaụntụ na ha bikos na ala bekee nwere ndị nkịtị ha nọkwa ha na-erukọ beneficiary ha na-eri social na-arụ ọrụ na factory na-akwụ ha ụgwọ ọnwa so ọbụza nke anyị nwezie ndị ọrụ ọrụ na be anyị gị na-eme ọ na-agba ajọ ihe nwa bekee nwere ndị nkịtị ha ka ha nkụ only 5% of nwa bekee ma ihe 95% ndị nwa bekee amara ihe nke anyị sef anyị ka ha mma 10% ka anyị nwere 10% anyị ma ihe 90 amara ihe mana nke ahụ 95 so anyị ka ha mma anyị ka ha mma so onwe ebe ndị nkịtị na-anaghị anọ ọwụ because of na anyị nwere ndị nkịtị ka mmadụ zuo n'ime anyị mba ndị nkịtị will always be nwere nsogbu adọrọ ha nọ ya ịrụọ kọmpanị echi na ọkwa the same people aha na-achụ gị ka e gbuo ọkwa ha ga-abịakwa na kọmpanị gị bachọwa ọrụ rụba ọrụ n'ime so nwere ọka ha nwere ihe ọ bụ ihe m na-ekwugodi bụ anyị nwawo ndị kwere n'ihe otu kwuru ka anyị gbadosi okwu n'ala ike kwere ekwesịghị ike maka ọkwa ya na anyị ga-apụ ndụ anyị chọkwa anyị pụ ndụ ọkwa ya bụ na anyị ga-apụ ndụ ụmụ ibe nwekwa ụzọ ọzọ esi eje ya ka esi eme ya n'ụwa ka esi eme ya n'eluigwe enweghịkwa ụzọ ọzọ ana m adọkwa n'aka na ọkwa na enwere ụzọ ọzọ ikwuo enwekweghị ụzọ ọzọ esi apụ ndụ enyego ihe ọ chọkwara si ọkwasị even akpọrọgodi gị na je na one island nobody is there jee ebe a ndesa gị na this island how do you develop just ka m were ego die na akpọkọrọ anyị na je na one island desa anyị ebe a si anyị ngwa nekwe na ntiland a do it ka ihe anyị ga-eme dị kedu ihe anyị ga-eme ebe ahụ nwanna ọ bụrụ na ị marakwa ya taa gakwa ha ama ya echi olesi ma iji plan wee jebe dị iru ebe ahụ ị na-eme ọfụma ọnwụ na ijikwe ha atụmatụ irukwa ebe ahụ ịtọ na ọba akị si na nwanne gị Ifeanyị ọkwa gwara m ga-agwa kịta ọkwa ifuwe ọkwa ihe ị ga-eme ebe ahụ ọkwa ihe ị ga-eme dị ifu ha onye ị chụrụ echụba nwanne gị tụọ ka mma na anyị ji kịta uchi ka dị kịta chi ka dị
nwanne onye na-awụkwa mekanik awụkwa ha mekanik, onye na-awụkwa mekanik awụkwa ha mekanik. nwanne ọwụkwa na iwu mekanik iwu mekanik, ọwụkwa na ịma ha arụ moto ịmakwa ha arụ moto. anyị onwere fon ifere edere made in Igbo land, enwere fon ifere edere made in Igbo land ka onwere kọmputa ifere edere made in Igbo land? biko ọ bụrụ na enwere ịgwa m. So onye ga-arụrụ anyị nke nwa, onye ga-arụrụ anyị nke nwa? ọkwa kịta ka anyị nidiri ibido ya, anyị nidiri ibido wee wepụba virus dị n'isi anyị, chenji ibe ihe anyị na-afụ n'anya. unu echi as na nonsense picture adịrọ mma, ọ na-eje eme something inside your heart. nwanne yesterday is nothing but a memory. Not yesterday can never change anything. Yesterday will never ever change anything, never. Also desire, okay? What is your desire? Create a desire that worthy of achieve. Create a desire nwere ike inwe achieve. Focus on desire, go towards the desire. I were picture agbọbisiri mmadụ isi, kedu ihe ya nwere ike ime n'ime ke ihe o nwere ike imenwu, ke ihe ya nwere ike imenwu? I don't know. Life is not a joke. Ihu ebe agbalisiri mmadụ isi, don't you see it? Ifuru ebe agbalisiri mmadụ isi, ifuru na life abụrụ a joke. So are you protected? Ị dị protected? Ime ha na dati nwere ike ime gị te nke ihe na-akọzikwa. Ụmụ ibe, ihe m na-ebunye unu wee expo, ana m agbara ụnụ ama maka ọnwụ na-enwe ihe unu mere, ọnwụ na-enwe ihe unu mere unu chekwara ihe wee joke. Life abụrụ a joke, life abụrụ a joke. ọnwụ na watch football ka esi agba bọọlụ, ịma na ọ bụrụ a joke. Enwere ndị na-anwụ na pitch ebe a na-agba bọọlụ ahụ just to score goal, ka just to score goal nkịtị, ordinary goal. Ọnwụọ na pitch ebe ahụ aka na-agbakwa bọọlụ. Onwego mbọsị ịfụrụ mmadụ nwụọ na pitch a kwụsịrị match, enwebeghị mmadụ nwụọ na pitch aka na-agbakọ match. So ọ ka mma na anyị ji n'oge chụba ego ojii. Like we are wasting time, too much money, too much energy. O make no sense. O make no sense. Nobody give a damn about you. Nobody give a damn about you, and nobody will ever give a damn about you. Not even your own brother. Isi na asị nọdụ na America send jere ha ego na Africa ha rie the money. Con nonsense. Ịbịa ha aka ọgwụ sef enwu. A system provide, because we created a system as ndị gboo. That is why anyị ji wee nọgide wee ruo mgbe anyị nọruru. That is why they hear us. That is why they gave us the name IGBO, because we master the nature. Astronomers, we master the energy, elemental forces, we master them. How these things work, we use them as a structure that we gave the United Nations the symbol of the center. We gave United Nations that is center called Council of Elders. We created it through the teeth. Eze ka we create a Council of Elders. They count Eze abroad the same thing. Eze in a Eze abroad the same thing. All a structure called, you must know it. All from this structure we created Council of Elders, which United Nations copy. We gave it to them. All kitazi a na-agwazi ndebe anyị si ya na-ekwe ụzọ ị ga-esi apụ ndụ. Oturu illusion the eye, illusion of reality. No nwanne ọ bụrụ ya. Anything ọ bụla ị chọrọ n'ụwa ị ga-enweta ya, because ọ bụ ngụnwa. From the seed of the sperm, you sow the seed yourself. You have sowed the seed. Ị nọ n'ime afọ, ị nọ na paradise. Amụọ na gị, ịpụtago n'ụwa, ịfụbago ụzọ. Ịma ha na ịfụbago ụzọ. Asịzie ka ebe ị nọ. Nwoke m ebe ka ị nọ, ọ sị ajụzina. Nwaanyị ọ kpọtara ka ọ nyere ya ka ọ rapụtago ya. Ụlọ ama ha n'anya ka a na-ekwu. Ụlọ ama ha n'anya ka a na-ekwu isi. Ndị ụka ga-asị ọ nwaanyị nke ka a na-ekwu. Nwaanyị ebe anya gị isi anyị. Nwaanyị kpọtara ka ọ nyere ya aka. Eye is brought to help the soul. Eye is brought to help because of evolution. So the eye is the symbol of evolution, which is the symbol of evil. Nothing more, nothing else. There is no evil without eye.
it can never exist. Evil enweghị ike ime exist without eye, without anya. Never. Not today, not yesterday, not tomorrow. Never will that exist. But you gotta control the evil. You can never control it. A na-agba ndị be anyị okwu ha anaghị anụ ihe. Ụkpana okpoko buru ntị chiri. Unless anyị enwe system which ndị ọdịnala anyị ga-ele a system of education. Cultural education and this cultural education ịgasịa ya ewuru mmadụ. Ọgwụkwa ha by force because onwe ndị chọrọ ịna n'iyi nsogbu adọrọ. Ha na n'iyi mana onye ọbụla chọrọ ibu uru bịa. Nna nna ihe niile ha tinyere na data artifact we will not disappoint them. Ịchọ disappoint ha we don't care. Anyị agaghị disappoint nna nna anyị ha awụfụ ha tara wee tinye datin day because onye agha nọ ebe ahụ onye ọkpụ na onye egede ma ihe na-achọ imenụ ha wee nie ihe anụnwa na this artifact ihe a na-akpọ ya genus a genus mind bụ ihe ahụ because ọ bụrụ na ngụ onye nkịtị gaghị eme nwunye ọ ma ihe jeka imen o teach those things there. If you like you go to France nga na France mfụ ya anya ahụ m nechara ya fụna m ihe dị dị mpụrụ onwe m ha amaghị ihe m bịara ime ngasie na museum nesie anya nkọpụrịcha those things grab wire my brain ruo na ya adị ndetuo ya na akwụkwọ decode onye use nna nna anyị ha mana enwere 7 planet. Nna nna anyị ha knows it na enwere 7 planets on the sky. They know it. Ha na-afụ ya ha mana everything in the body na human being universe. You don't need to go far to know universe. Ha mana inside your stomach bụ inner earth no ime anị n'ime anị aka eji akpọ ya ime mmadụ ịdị ime na-eme ya. Kedu ihe eji akpọ amụ ọ bụrụ amụ ka a na-ekwu ọ dị spam. All spam bụ amụ which is the Egypt to personify as a moon. Atun is atụ ime that is the father god. Ebe aha bụ amụ ọ bụ nke ahụ na-akpọ amụ onye bụ atụ because atụ na-ata atụ isi ka ọ dị atụ isi ọ bụ ha ụta ka ọ dị atụ isi ọ bụ ha ụta ka ọ dị ọ bụ ha amụ ihe ha atụ ọ bụ ha amụ ọ bụ ya ka na-asị mmadụ eto ime ọ bụ ya ka na-atụ ime ọ bụ ha amụ bụ ihe ha mana ụnụ na-akpọ ya amụ bụ spam ọ bụrụ datin. Amun was spam. Oya was rebirth. Symbol of rebirth. Oya was spam. Mana ụnụ amara Igbo. Ụnụ amara Igbo. Ọwụ ndozi ọdịnala nwetị ụnụ akwụkwọ. Ebe ahụ ka ụnụ ga-amụ Igbo. Mbọsị ọbụla mmadụ kwuteziri okwu osu ebe ị na-ema ya aka ntị. Egwu ya na osu is nothing but enforcement. Mmadụ isu ọkpọ is to enforce something. Is not ọwụ hafa mmadụ. O nwere onye nọ n'ụwa afọ ya bụ osu. Never. Ọwụ na enwere ịgwa m enwere ọ ga-asị osu a osu ji osu agwụ yes na ọ bụrụ osu. That means ndị ahụ police George Kotoma. Police George Kotoma. How come police George Kotoma become police? Ọ nwere afa. Police have a name. Afọ ya bụ Ifeanyị Emeka Okeke Okonkwo because nọ na-arụ police. Ịpụtazi na-akpa police ebe ụmụazị na na-asị nwere isi asị na ha bụ osu abịa. Kedu ebe ha nọ? Oke m shut up. Ya na-ekwu bụ law enforcement agencies. Maka anya rapụtara ụnụ light in the dark. Law enforcement agencies they are light in the dark. Jesus Christ bụ osu. Jesus Christ ọ ihe ọ pụtara. Jesus Christ pụtara light in the dark. Law enforcement agency nwere ihe ọzọ bụ the same thing with Satan. Which one no side ya ume ọ dị ka ume na osu all the same thing ume a na-eku. So those people who are the law enforcement agencies he werezi wee mere afa otu esi wee nwe afa na maka ọsọ afa niile nwere ebe o si wee bịa. Enwere ike ndị na-ete mmanya kpọzi ha nwa dị ochi ọ bụrụzie nwa dị ochi bụ afa nna ya nwa nkwọ nwa eke nwa orie mgbaafọ mgbaorie ọ bụghị because na ha bụ orie ha ọ bụ orie a na-akpọ ya mgbaorie ọ bụ orie ka ọ bụ afọ ya ọ bụ orie ọ bụ mgbaorie ka ọ bụ because na ọ bụ personification of something. Ọ bụrụ na ọ bụ orie ka ọ bụ orie bụ mmiri. Everything sef bụ mmiri. Everything bụ mmiri ma anwụ ma ihe awụ everything bụ mmiri all solid.
anwụ hydrogen, nothing more nothing else. So ụmụ ibe unu kwesịrị ịmara ọwụ na ịmara ihe a ị nakwa ha arụ kọmputa ọbụla o ị nakwa ha arụ redio ọbụla adịsị go n'onwe gị ọgwụ ihe ijegoro plastik ije mee ụtụọ ya etinye ịrụ na plastik jegwa n'Enugwu silicon juru ebe ahụ enwere silicon valley n'Enugwu onwere na-eje ebe onwere na-amaghị n'ebe ahụ koolu limestone everything juru dị ka ihe anyị na-eme anyị na-eje egoro nke nwa bekee mine chagoro amatacha ahụfụ mine ya anyị eburu jee Afrịka na consumers. Ụmụ ibe mba ọ bụrụ otu a ka esi eme ya ọ bụrụ otu a ka esi eme ya ọ bụrụ na ịgasịa tụrụ ọdịnala ịgasịa tụrụ ndozi ọdịnala ọ bụrụ na ụbụrụ ga-emepe ọ ya ha emepezi ehen nwanne onye nwa na osu agwa osu nkwa ihe niile a all law enforcement agencies ka ha bụ nothing more nothing else. So ọ bụrụ ha nwa ọ bụrụ osu bụ just an enforcement. You got to go like Christ is an enforcement. Jesus was an enforcement. Ọ bụrụ mmadụ Satan is an enforcement. Ọ bụrụ mmadụ is a force which you ngụnwa representri the ekwensu ngụnwa representri the chukwu ngụnwa representri the Jesus ngụnwa representri every is a force. So ifụrụ a na-ekwu anya gị ekwensu anya gị ịfụrụ anwụ gị ọzọ ọkwara anya gị gwara chukwu Jesus a na-ekwu ezigbo omume onye ume ezi nwa onye ume ezi nwa nke a representri Satan osu nke a represent ume all personification ọ bụrụ mmadụ mana ndị be anyị na-agba asọ ndị apụtakwa ịchọ ọkụkwa nọnsensị asị osu asị ya ndị Igbo ji wee kpọọ mmadụ osu kpọkwa onye nke nwe osu kpọọ nke nwunye ma akụkọ Mike Ejeagha agburu ejima egburu ọkarịa nke egbu na Syria ejima egburu ọkarịgo ndị egbu na Syria sinsi mana ịkacha ide echekwa na American visa embassy ije chọọ visa ejima egburu ọkarịgo nke egburu na Libya ọkarịgo nke egburu na Iraq ndị ụka ịma ihe a gburu egbu unu ama maka ka ihe a na-akpọ ya 1492 na Spain unu ọmaka Columbus na America unu afụ ihe ndị a gburu egbu dị unu amaka ka ihe a na-akpọ ka nke ọzọ akwa Knight Templars asịrị egburu ejima ihe niile na-agụkọta ya ma egburu 150 million people mgbe a bịara Afrịka 150 million massacre gbuo 15 million na Congo. Kedu ihe a na-ekwu okwu ejima ebe a ejima ole ka egburu ejima one ha mere ejima niile egburu ihe egbukọtara ejima oriri sọsọ ihe egbu na Libya onye ọbụla akwụkwọ da nonsense bi ebe nọ kwefu biro okwu datin bi ebe na-ewere m ya adụpịa ya anya okwu dat nonsense ọjụ ha ama ajụjụ aha again na ihe akịrịkịrị mmemme pịa anya ya apịa ama m na ọma ihe ọ na-akọ ajụjụ iberibe ụna ajụ that's why m wee gwuo na ndozi ọdịnala bịara ikpochapụ ihe rụrụ arụ anyị achọghọzi nonsense anyị chọrọ ebe ọ bụla anyị jere anyị atụọ ndozi ọdịnala Igbo na tebụl edibeti bi ebe ahụ ma mitiri ndị Igbo ma ozukọ ndị Igbo ma nke nwa bekee ma nke China we can stand any test of debate. Anyị agwa ha na anyị nwa bụ ihe kere ụwa na anyị nwa kere ụwa na anyị izi furu ụzọ bụ anyị nwa the first eye astronomer the first human being nwere anya ọ bụ ndị Igbo ọ bụ ndị Igbo ma agwa ya sị ya na every information you use today we absorb them from hydrogen, nitrogen and oxygen and we refine it and give you for you to live. You dey hear from nonsense. Ọ bụ anyị nwa so kedu ihe na-akọ come here we talk. You rụrụ computer and so what based on my information. You build a machine based on my information. It na-ebu ụzọ akwado akwụkwọ. What about tomorrow? I can build it tomorrow. Ụwa na-agwụ agwụ ụwa anaghị agwụ agwụ onwe ọ bụghị onye bụ ụzọ wee gbabudo ọsọ na-ebu ụzọ ejelu ọkwa anyị bụ ụzọ wee bido dị ọsọ kịta ha agha na ifuge so anyị mgbe ike gakwa ha ọsọ rile ka a na-agba ụmụ ibe ọsọ rile so ozi because of na ịnọghị ọfụma taa enyozi ọkụ ka moto mba nwanne ọ bụrụ na ịnyụọ n'ọkụ ịchọọ fuel gbanyekwa ad ya na-abịa ebe na-eje ndozi ọdịnala bịa gọvanọ ọbịago anyị alakwa hapụ ebe ahụ nke ahụ hụrụ nke a sị na-enwe ihe anyị na-ana ka anya anyị mba nke ahụ forever and ever ndozi ọdịnala forever and ever so enweghị ebe anyị na-eje ihe anyị chọrọ bụ maximum the decodification of physics asị nna nna anyị ha duru
nna nna anyị ha enweghị limit na physics. Nna nna anyị ha enweghị onye ka nwa bekee tọn ụtọ astrophysics. Astronomer onye ka ha tọn ụtọ astrophysics. Anyị enweghị limit. Ihe ọ sọkwa anya bụrụ we study. Onye ka anyị ji wee na nke ọbụla anyị si unu emene anyị ejego ebe ahụ fụ na ụzọ adịghị. Ebe ọbụla anyị si unu pụta anyị ejego ebe ahụ fụ na ụzọ adịghị, anyị agafue n'ime ọhịa na-eje ebe ụzọ dị. Ọ bụrụ na ya amaghị eme ya nọ na onwe uru ọ bara. Onweghị uru ọ bara. Nwanna mmadụ na-eme ihe na-abaghị uru. A na-eme ihe na-abaghị uru. You waste your time for nothing sake. Kedu ị na-ewesi time gị? Ụwa ọnwa isii. Ụwa ọnwa isii. Owu na-enwere information anyị debere ụmụ anyị kachasị afụfụ because ụwa awana ndị mmadụ awa n'anya. Ndị mmadụ awa nekwa akpa nsị North Korea na-arụkwa ihe na-agba agba. Akpa nsị North Korea na-arụ na-eteretirikwa America akpa nsị North Korea na Iran. Ụwa awana. That means ọ bụrụ na anyị nwere ofu onye ma ihe nwebi ihe ọ rụrụ arụ aga na-eze anyị ka mbụ. Sọsọ na onye aha ma ihe aga na-eze anyị ka mbụ na enwere ofu onye Igbo ma ihe aga na-asụ na asụ. Because ha mana information with power. Ha ga-asị na ọ bụrụ na ịma ya ha many people onye ma mmadụ n'ọgwụgoro ihe biko. Onye ma mmadụ n'ọgwụgoro ihe. Ọ bụrụ ha threat. Maka ndị be anyị mba. Ị ga-agwa ha na-enweghị ihe anyị dị mma ya. Ewerezi anyị wee gwọrọ ji n'ụtara ede. Ịgwa agwa mmadụ na-enweghị ihe dị mma ya, o mesịa gị ihe. Jee ebe mmadụ isi na-asị, jee ebe mmadụ izu ochi. Jee ebe mmadụ izu ochi kụọ aka. Gwa na iwe onye ochi jighị egbe jighị mma. Ọ kpara ya aka. Ọ kpara ya aka. Ọ kpara ya aka. O mesịa gị ihe next time. Asị gị bịa be mmadụ ịpụọ ọsọ. Ụmụ ibe, asị m udo dịkwara ụnụ. Ka anyị jego mee ihe ọzọ. Na-enwere ihe ọzọ dịgharị anyị. Na-asị m ka m kenee ụnụ. Jọs ka m kenee ụnụ nwa jai. Ka anyị jego mee ihe ọzọ n'ihe anyị na-eme dị mkpa. Ụnụ fụrụ ụnụ n'anya bụ ụnụ ga-afụcha akwụkwọ anyị haziri ahazi anyị ji arụ ọrụ n'ọrụ ka anyị nọ. Ọrụ ka anyị nọ ihe a niile ụnụ ọfụrụ ya. Kọmputa na-abụ nekwa ofu nekwa ọzọ. So ọrụ ka anyị nọ ụmụ ibe. Anyị anaghị ezu ike. Anyị anaghị ezu ike. Ihe anyị pụtara ụwa bụ ọrụ. Anyị rụsịa ọrụ a naba ụmụ anyị agaghị adịzi ka ha dị. Ụmụ anyị ihe ahụ sacrifice anyị foro ntutu taa. Anyị sacrifice go the animal self. Ewu pụtara uwe. Ewu pụtara veil iberibe. Ka ị na-eji asị mmadụ ị na-eme iberibe ị na-eme ka ewu a. Ọ ihe ọ na-agwa gị bụ animal self of kind of ewu inside you. Kedu ihe ị na-agbọ ka nkịta? That is aggressive inside you. Ome ka agụ. Bigotago. All those ihe niile anyị bachara ụmụ anụmanụ. Ọ bụ character in you. We have suppressed them, the animal self, and become higher self. So ya bụrụgo ndị toro eto topute mmadụ wee sị ka anyị bara ụmụnne anyị uru. Mana mara na Jesus Christ wụkwa a symbol, ọ bụghịkwa eziokwu. So mgbe ọbụla ị ga-abịa imere ụmụ nwanne gị ihe, ha ga-asị gị jide ka egbuo because ha mara truth. Ha ga-asị gị jide ka egbuo maka ha mara eziokwu. Mana nsogbu adịrọ. We must continue. Udo dịrị unu ụmụ ibe.